si abịa Olisadebe Ezumezu anam niile egwu n'Eshia sawa ọyọyọ idu nwayọ kwanụ ọgwụ egwu nwanne na nwanne asị na-eneta ya lụbụ sọ nwanne maka mbọsị nke nwanne ezi oyi ana mana ezi oyi na-abazi ya ọ bụ mụ na nwanne m ga-ebi o maka na ịbụ ofu ọbara ofu elile unu amago na iwe nwanne adị elu n'ọkpụkpụ nụ kata mana ọ bụ n'ụlọ onye nwanne emejọ biko gbaghalụ nwanne yi maka na njọ na-emerụ obi arụ unu amago na ọ bụ na mmefu arụrọ na mgbaghala ma ndị o nya bụ nwanne m ewuo ka mba justice mesi maka na ụwa bụ emeta ya alụ ụsọ nwanne amala oyi so obodo ya leba o eneta ya alụ ụsọ nwanne ndị obodo ịghọtago eneta ya alụ ụsọ nwanne onye na-amarụ ọkọ male eneta ya alụ ụsọ nwanne aha mbọsị nke nwanne ezo ya na obodo ya leba no eneta ya lobo sawana ndị obodo mọtago eneta ya lobo sawana ezi oyi mogo eneta ya lobo sawana maka na inugo egwu na mbọsị nke nwanne ezo ya na sawa sawa ija ayo kwano eneta ya lobo sọ nwanne n'ụwa unu magze nke nwanne ezo ya na ịmakwa mụ na nwanne m ji ebelebe ife na-asịa na nwanne na-ama nna n'ụwa eneta ya lobo sọ nwanne ewu bọsị nke nwanne m ezo ya na o ozuzu bisi na ọ bụ nwanne ga-ebu ala na-abụ nwanne bụ n'ọbụ nwanne gị onye nwanne emejọ gbaghalụ nwanne inugo mbọsị nke nwanne ezi ọya na nwanne m alụ nụ nwanne ya nwanne mmadụ adabụ ọyị ya n'ụwa ibe nọsịa nọ na nwanne ama na o nwanne nnọlụ ọnụnụbe nwanne bika gbakwa n'ọsọ inu onu nwanne yi ụgbagata erọrịa ịmala ibe yi emela nwanne yi n'ọnwụ melụ ya na ndụ ka ọmala ugolie onye malibe ya emela nwanne n'ụwa mgbe na ndụ ọnwụ na-abịa abịa nke malịgwa na mbọsị nke nwanne m ma n'ezi ọya na nwanne m biko kwurolu nwanne yi maka na akwụdola eze ochie erọrịa eze sọsịa ịbọsa erọrịa nwanne nọdụ enu nwanne m ogeduzi nwanne na nwanne na-elili ebute ọkụ osisi ebute ọkụ ka ya mala ịma na ada ebute n'ọkụ erọrịa onye si bute ọkụ chụba anya n'ọbụ alụ erọrịa nwanne mala obi nwanne ya ọ gaala mbọsị nke nwanne gị je ya na obodo ya leba eneta ya lobo sọ nwanne Olisa eneta ya lobo sọ nwanne obodo ruo eneta ya lobo sọ nwanne erọrịa mbọsị nke nwanne zo ya na Buja.
alụ nụ nwanne iwe nwanne dị elu na ọkpụkpụ ọ bụ n'ụlọ uko ọ na-ebe egwu nne etilu ụmụ nwanne m nwanne m ala obi nwanne ya nwanne bika ya na nwanne ya oyi biko gị mala oyi gị o n'ụwa ịma na ezi oyi n'aka ajọ nwanne mma o nwanne nọdụ aya mma ọlụda Lagos ụlọ ego nwanne na nwanne n'elizi nnu nne ụnụ mana ada ebu ụtọ ọkụ ijele mmanụ ije dike n'olu na-aga n'aka ịmala ịgba egwu amala ka mgbaba anụ ndị nna etili egwu ụwa ndị a bụ nwanne m ka ịmala ịgwa nwanne m ala obi nwanne ya raf nwanne m onye nzebe anyị ka ịmala ịgwa anyị ji egwu a na-ekene nze raf ike m na mmịata na m obodo eze ọbịa fụlụ ego ịma na ọ bụrụ obele ọbịa ka m na-egwu raf nwanne m na mụ na ya na-abụ ọgụ nwanne odegwu na-abịa ode materials n'aka ị na-azụ ahịa ya ngwa ọrụ nke eji alụ ụlọ n'aka rafụ na-ele nwanne m otu alụ nwanne ya ike mala ịgwa onye isi ike mue ofe efula ego meke na-eyi odogwu ọ ga-ala ngada na-adị nwa chimele eze ọ ga-ala bụrụ ọdịcha ọbụla oke malịkwa rafụ lulu nnumu na-eje egwu nwanne m enwe na-ekenekwa Pọl edozi ụlọ na mmụọ bụ agụ ugogbuzu ọcha ke na mmụọ bụ agụ nya ka isi eje n'ụwa ya Pọl ndị obodo oyibo onye ọcha Pọl onye osefoto na mmụọ bụ agụ Pọl edummaleke onye ọma nwada mmụọ wedozi ụlọ bịa keneli Pọl nọ n'ube nke na-eyi ọnụ n'ube nwanne biko ga-ebe n'ọsọ oyi Pọl nọlọ ya mụnụ anyị na-ekerezi ọnọrọbụ chikeluo mma kasị na mmụ enweli m ezi echi tụlienu nwa amụlụ na mma nke ụwa niile abụja ke na loje ebele mmụ enwele m famụlị a n'afọ nke male ọnọrọbụ na-ekene yi odogwu ego mmụọ ya bụ nwanne ka malụ mma kasị ya bụ ọnọrọbụ chikeluo makasị amụrụ na mma nke isi ụwa niile ọmọgọ ịma na mmụọ ya bụ nwanne ka ịmala ịgwa ana m amụgo nwa ka nwa uze m onye na-etile egwu Fred nwobu a na-esi o ji taisi eme ọgọ n'ime asara chiego okoki na-azụ afịa ya taisi nkeji ala ụlọ gị lelelele Fred nwobu a na-esi o ji taisi eme ọgọ na chiego oko yode materials ị na-achụ aka ya odogwu mmụọ enwele m onye ọma wepụ ka na-esie okwulọra na-abaghị onye ọma ọmọgọ mere ọgọ ya ga-aba n'iru maka ọgọ ya memgbe ụgwa ya eke ma onye ọma ogbu onye ọma ogbu onye ọma mago n'ogbu onye ọma
ọnyama mmadụ nwobu ụmụlọra nwanne m ụmụlọra njemọnụ udogbo jelije udogbo jelije wee na-ata obodo bụ sọbafikeere ọnyama mana Sunday dịka agwa alụ nọkwasị ya mmanwụ ọbụla abụba onye ọma Sunday mmanya abụ nwanne dịka ekwe alọ na mmụọ eze dịka onye ọma landlord ka ọ bụ na nsogbu ọrụ ụla Sunday dịka agwa alọ Sunday dịka oge yayili m ekwe alọ odogwu onye obodo anyị Olisadebe onye nwe ego na-ekele yo maka n'iso na ndị dị mma nke maala mmanwụ dakwa mmanwụ ọya dakwa mmanwụ ọya dakwa mmanwụ ọya gbalị ọsọ mmanwụ ije dakwa mmanwụ nwayọkwa Sunday dịka oke mmanwụ ọbala tụle dibịa mejebe n'igbo ugwu ka mmalụ odogwu eze Olisa kwa nwanne m onye ọma Uchenna ume n'ole m mbodike eze Olisa kwa odogwu onye ekpukegbu eze Olisa kwa omekene yo odogwu chiamanụ eze omemma onye ọma eze na-eli nke ihe eze Olisa kwa mama na-enwele ahụli o egwu kenele kene yo kenibe na-emekwado ife mgbe odike ọgala ịma ọmaka mma onye ọma onye ọma egwu ọga iji ekene Uchenna umenole m eze Olisa 1 Igwukwu egbukebu memba ka ebu ọmọgọ nwanne Olisadebe ekene yo onye ọma onye ọma odike onye ọma onye ọma odike onye ọma onye ọma odike onye ọma dododo ọganyala maka dalo mana enna ndị gbanugo nọkwasị ya agwa enwe ebe nna mụdọra onye ọma akụbi agwa enwe ebe ndị Igbo niile nna m dị nke mba n'ugwu udogwu wele ego n'ikolobia ọ sị na eneta ya alụ sọ nwanne ka ịmalụkwa maka na ndị gbanugo agwa enwe ebe landlord na mkpụrụ esu n'aka ọ ga-ala ngada nwanne Olisadebe egwu na-etili ụmụnne m wei ana m amụka nne m dị mma ka nna egwu nuo anụ m ejele egwu na-ememe ngwa ka mkpọba ndị obodo anyị kụwa malị ya bụ Mike ọgwụgwa adenoge ahụ adenoga nwanne m onye ọma Mike adenoga na mmịata obodo eze odogwu na New Delhi India ịma ọlụ na-akwụkwọ ụgwọ n'aka eze ọmọgọ nwanne m landlord ka ịbụ na mkpụrụ esu n'aka ya bụ Mike adenuga ọgwụgwọ na mmịata obodo eze ekene mana ya lozirikwa ekene Mike igwogwo injinia n'ọbụ nwanne m injinia n'ọbụ na-ewele ego oke mkpụrụ obi na-aba anyị onye ọma egwu ndetili kolobia obodo bụ ana m amụka nwụga nwa obodo mụọ nwa obe amale nwa aba amụlụ ọkwa ndị mmịata obodo eze egwu dị ọma ekene Mike odogwu wigwe ogwo ndị obodo anyị Olomia injinia nọbụlụ ọza odogwu ojedi ndị a nwee na-atazịa odogwu na nude n'India ya bụ ekene Mike igwogwu injinia nọbụ landlord ka ọ bụ na mkpụrụ esu n'aka
mana onye obuchi nzere igwe nọkwazi ya egwu atọ ego ji ọlụ nwanne m ego ji ọlụ ba na ọmali mma nkwele ezu n'aka onye chọba ili oke olili ụmụnne m onye chọba ibe ebe ndị ndụ anya ebe na nke ego juru oyi na ọmali mma o na nkwele ebe akụkọ nwere ọdụ ha gị mali ego juru oyi ego mụ na gị bụ nwanne gị malịkwa maka ijezi agụleri ka ikene ife anya akalugo amilu agụleri ulodogwu ọbara tuleze dibịa onye ọma ya bụ ife anya akalugo na agụleri odogwu na amiru ọbara tule dibịa asị na ọnọtachi ya bụrụ ọgwụ ọmọgọ ọbara tule dibịa ọ n'ime Asaba ị na-asụ ụwa ndụ onye nwa mkpa obodo bịanụ obodo ya lụba o ebe anyị nwanne obodo na-anụgo Olisa gbagwo unu mbọsị nke nwanne zọ ya na egwu nwanne na nwanne onye biko ịgabanye kpọrọ nwanne ya odogwu kwụlụ biko kwụbasị ụmụnne yi maka na eju na mkpụrụ ọbụla ikiliki ya onye nwanne nọ n'ala eze ọ na-eje akụ mmụọ ka nna ajụ mba onye nwanne bụ landlord ọ na-abụ tenant ka nna ajụ onye nwanne nwere moto 5 ụmụnne ya were ọkpa na-aga ọ dịkwanụ mmanụ mba nwanne malụ nwanne ịmalibe ya emele nwanne ya ka ọ nwụrụ anwụ nuo biko melụ ya na ndụ ka ọ bụ n'anya maka mmehie emelụ onye nwụrụ anwụ ụwa mma bụbụ mma n'ala ụlọ iyo eleta ya alụsọ nwanne nke malịkwa selesele anyị ekene n'ụmụ nwanne m egwu kenele ụbaka ike m ụba frimanụ mmeata obodo eze nke malịkwa oke nwa ọ na-ekene eme nwanne Olisa nwanne ma nwanne ya na-emalịkwa ụba frimanụ nwanne m n'olu ekosi ilu mmanwụ egwu mekene yo jọgọ mana eji ike chukwu nọkwazi ahụ zero dọkụmentị onye ọma o zero dọkụmentị na mmịata eji ike chukwu obodo m ọkwa ndị ọlụ na-akwụ ụgwọ n'aka azamanụ zoro nwanne m onye ọma zoro dọkụmentị aka na-eme ọgọ mmele mụ nwanne Olisa ibe na-ase nwanne manna o zero nwanne m egwu mekene yo onye ọma zoro dọkụmentị onye ọma zoro dọkụmentị onye ọma zoro dọkụmentị onye ọma zoro dọkụmentị onye ọma mana Chiedu Blessed Okeke nọkwazi ya igwe ego ịbụkwa onye obodo eze igwe ego nwanne m onye ọma Chiedu Blessed ego ka ọ na-ele bulu dị chenji onye ọma oke nwa na mmịata obodo eze obodo ịma na m onye abụ nwanne ka ịmalịkwa Blessed igwe ego nwokeke Olisadebe na-ekene yo ibe mee na nọ ụmụnne m ọganiru n'ogbugbo osimiri ọ na-ata ata mana onye ka aranwude nọkwazi ya onye itegwu wọta na Asaba ka ọ na-alụ ọrụ ya onye ite
tebu wata nwanne m ọmọgọ oji mmili eme ọgọ daalụ mmili ndụ onye tebu wata ịmalị mmili ọma ịmalị mmili ọma mmili ọma mmili ọma mmili ọma onye besi ịmalị mmili ọma egwu ekele mana osita odoji osidi n'ọgbazi ya ọmbụma nwanne m odogwu osita dị mma o na ọdịba gboo nke bụ nna aka nsi yọ chukwu ọgala ịma na ịbụ nwanne m onye ọbụ osita ọmbụma odogwu onye mịata obodo eze nwanne m wụọ ewuo egwu nnetile na ụmụnne m kedu eze ebili ụba nwere ego eze bi gị nwe ụba nke bụ nwanne n'ụsọ ụba ndị ụba ndị nwere ego nke bụ nwanne izu chukwu ụba o mmiri ego na-ekene yo na tọki eze ọmọgọ nwanne na ndị izu chukwu ụba nwere ego ụba ndị ọgayala onye ọma ụba onye ọma izuchi ụkwụ ụba onye ọma izuchi onye ọma bụ eke ụba nwere ego nke bụ nwanne n'oso ụba nna bi brave na mmịata obodo eze brave na New Delhi India ọmọgọ ọ bụ chieftaincy title na brave nwana m na-ele ịchọzi ichi echichi gbabazia nna ụba ịchọla igbu nne ya ọdụ aka ma ọdụ ụkwụ gbabazia nna ụba nwanne ọ bụ onye aka ọ na-alụ alụ ya ka ọ na-elele odogwu abịa nwanne nke male mana ọzọ plin ego ka anyị na-ekwu maka ya bụ Ezichukwu Peter ena ọzọ plin mọni ọmọgọ odogwu ego na ya adị ịma na odogwu na-epempe gbara egwu ibe ọ na-eme dị nnekwu mana ya elosirikwa n'oso ekwe ya bụ n'oso yọng na mmịata obodo eze ọ nke bụ nwanne onye mara eshi ekwe nwanne m egwu ekene ike n'ife na-emeli ife kedu egwu otu ugwu oke unu mana mara nwanne ya oyi biko mara oyi ego oke mara egwa mana ekene gadịrị ndị na-eme ọgọ n'obi ọchara aka n'ala mana ya lozirikwa chiegi ibebe egwu n'ọgbasi ya nwali ọba ya bụ ọsọfịa na-egwu m ekele eyi onye mmịata nke bụ nwanne Sọnde ọgaji ego nwali ọba ọkwa ndị obodo anyị ka ịmalị eleta ya lụnya bụ sọ nwanne maka mbọsị ike nwanne ezo ya na ahụ saja nwanne m odogwu Sọnde saja wigbo ogbo mekene yo saja okwulu ọrụ aba ya odogwu eleta ya lụnya bụ sọ nwanne ka ịmalị gwa saja lụ sọ nwanne ka ịmalị beke selile ọkụsi obodo ya leba eleta ya lụ bụ sọ nwanne malụ nwanne eleta ya lụ bụ sọ nwanne oyi biko mara oyibo mbọsị nke nwanne zo ya na mbọsị nke nwanne eleta ya lụ bụ sọ nwanne ewu ije eleta ya lụ bụ sọ nwanne enwe na nwanne Olisa na nwanne saja na nwanne n'ọbụ mmadụ ụba nwere eleta ya n'obodo ezigbo aka onye ọbụla malụ nwanne ihe eji eje
jele ndị ndị ọya. Eneta Ayalu bụ sọma na